Ekene m ọra, ekenekwe m ndụ nze na ọzọ. A sị na nkenele onye ọbụla. Unu n'anya bụ na abụ ebe a bụ ogu ka m bịara bịa manye tinye n'ana be egwu ọnwụ bụ na Agụdume, na anyị na ndube Ezevu ekwugo okwu ana uchecha ana okwu ana nna m kpegbuoba n'ọzọ ọka. Amara m reason o ji bụrụ na nna m rafụlụ ọka emere mkpụrụ ụbọchị na esi ọyịsa nna m ji rafu mmadụ dị ndụ wee bata na ana wee bịa sụọ ana anụnwa do mgbe nna m dị ndụ. Nwere onye bịa sụ ya, nwekwa onye megheliri arụ, nwere onye meliwe dona ya. Ka ekwuru okwu ana onwere ka esiri ekpe ikpe ana ekpechelie. Nna m tụrụ ugo melie ndube Ezevuo na ana ndị ọzọ si baba gbazi n'ọkpa na ana vara alụ nwoye egwu ọnwa ana ya ka nna m aka emere mkpụrụ ụbọchị na esi ọrafụlụ mmadụ dị ndụ wee bịa sụọ nya bụ ana. Ọnya ka m ji bịa tinye ogu maka na ogu bụ ọgbọ. Anyị kọli ọlụ, anyị kọli akpụ anyị akọchara ana niile na anyị bịa kọnye ọlụ n'ebe oke bụ ebe ahụ na-agbagwoju anya bụ ebe jikọtara anyị na ndị be Ezevuo na ndịda anya na mgbada ana. Anyị nwa kọchara akpụ ndụ wee bịa kọọ ya ebe ọ na-agbagwoju anya na nke nna m bịagolo mụ na ya nna m oyi duluba wee bịa zikowa ugboro ịtọ na-eje nke ịnọ tufu wee kpebe ikpe zọwa ana na ndụ na-azọ ana amara anaba na-azọ. Ogu ka mmanya na nke nna m site na mbata anụnwa nsi bata wee maili ogu wee bata. Ọnya bụ oke nke egwu ọnwụ. Ọnya bụ oke nke egwu ọnwụ na-ezikọ unu. Nna m wee rafu wee maa na agha abịa sụọ ana sụọ ma iru onwe onye anyị zi ya sụọla anyị ana. Onwere onye anyị zi ya sụọla anyị ana. So n'ibe nji ezikọ iwe bụ n'okwu kaba na-acha anyị. Okwu aba na-acha anyị na babụ ibe badobe n'ebe anyị nọ. Nna anyị anọzikwa ọkwa nke anyị chọrọ ime nna anyị asị anyị wokene nwanyị na ọkwa na ụmụ nwanne ya. Nna anyị anọrọzi va ga-abụkwa ka anyị duo, va ga-abụkpọchakwa ka anyị dị ma n'Igbo ma n'oyibo dị anị ma n'ọkpụkpụ aka o. Va ga-abụkpọchakwa ka anyị dị ma ndụ na-ajị eleba o. N'ọnya ka nsi ka nzikọ publish enye ka onye ọbụla na-abụ maka mgbe ebidoro anyị asị na ndube nwe oyi ụka ebido. So m etinyechi na forum dị iche iche, so tinye ma na Okolo na-eche obodo ma na Ụmụokpu, etinyekwu ya ma n'Ọka 33 villages ka ba wee bụ ibe anyị na-abụ ụlụ ndube Ezevuo. Nke ebe a bụ oke nke anyị ya ka anyị malụ mmele ogu ya ka m bịa manye ogu. Ndị ọzọ ka ekpeche gị ikpe kpechi ikpe kee ikpe siba bụ ndube Ezevuo bachala anyị na ba na-acha anyị okwu. Ibu na abụrụ ogilisi na abụgo ogilisi eji wee mee oke. Ogilisi ka eji mee oke bụ ndugbo otilie ọ dụkwa do na mgbede do na mgbogo mana ndị na-akpa ana
abịa vụchicha ogilisi niile ahụ sọsọ nke bụ ibe gbanarịnụ. So oke nke anyị ka m na-ezikọ unu ibe, oke nke anyị ka m na-ezikọ unu ibe. So nke anyị anwụdụlụba na-aga dịka ele nnaba aga na ọdụlụba na-aga dịka ele nnaba aga. So bana anụ m na anaba acha abịa ana maka anyị anara na-ele ana ebe na-acha abịa ana omutichela ogu ndị me ọ bụ na o dorobe anya babịa babụ ogu ntili bama na o site n'ogu bụ oke nke anyị. Unu n'ezi anya ba gharị azụ site n'ogu gharị azụ nke bụ nkeba nke ebe a unu na-abụzi bụ nkeba. Ọ nkeba dị ibe dugide o dugide wee baa na mmiri. Nkeba dị ibe ba nnọ ya. Ọ nkeba dị ibe dugide wee baa na mmiri. Ọdụba naanị na ụdị na-ezi bịa gaa n'iru nke anyị na nke anyị dụfụta na mfụta dụ na site ya na anyị ekwesịrị ịnọ n'ebe dị mma. Ọ ibe ba na-akọwala anyị nabaghị emekwa eme o wakwadowekwe. Ọ bụ na ikpe ndị ọzọ kele ọ na ikpe ndị ọzọ kele n'ihe gbasatala na o juru ndube eze vu abọ ma na o juru any of them abọ, onye ahụ take the matter to the court. Iwe dị okwu weji ya na court. Ma ọ bụ na ikpe ndị ọzọ kele ọzọ ọka bụ 33 villages niile dị n'Ọka na o juru ha abọ, iwelu onye bụ ikpe weji ya na court. Nọtụ ịbịa n'ụdị ka unu ya abụkwa anyị o unu ya abụkwa anyị. Mgbe anyị melụba onye bụ ibie n'ezi ọkwa ibie aka ọ dụ ka onye ya aka mma n'ụmụ okpu. Unu makwa na o nwere ụdị anya adụrọ na ya. Anyị emekwa onye bụ ibie n'ezi nyakwa ibie aka o. Oke nke anyị ka anyị mụile ogu. So ba na-ele ana anyị anara ele ana, o nwere onye anyị si ya leele anyị. Anaba ele ana ba elekwana nke anyị na nke anyị ka anyị mụile ogu ya ka m mụile ogu amụ eme ya right round. Ba ele na ele anyị anara ele. Nna m lafuru eziokwu mana ọ bụrụ ana ka m ele wee kwa nna m mara ele ana wee kwa nyabụ mbụ ọka ka nwa dibịawu nwa oyi uko na ana Ọka na nsị na maghara ele ana wee kwụ ya. So bana asụ ana o nwere onye nsi ya asụọla anyị ana nke anyị, onye bịa sụọ onye asụọ nke ya, onye asụzi na asụọ ma nke anyị. Ibe bụ ogu ka m na-amụ o maka anyị emekwa ibe anyị eme n'ụmụ okpu onye gbata ọgbaghala ibie. Mpa anyị anọzikwa na-eji anyị ọkwela ọ ga-adị ọdụ o. Ibe m na-ekwukwe bụ ele ọ ga-adị ọ dị maka mgbe o sulu mmeposu ibe to ma Ọka 33 villages, mmeposu ibe to Okolo na-eche obodo ụmụ okpu, mmeposu ibe na my page, mmeposu ibe everywhere so that ka onye ọbụla nụ ya ka ndube eze vuo ndụ kpọrọ onwe ba ndube eze vuo. Ama m na ọ bụrụ ndube eze vuo niile na mkpụrụ mmadụ na-abọ na ịtọ ndụ na-ele ana n'ọba nwa na-eme ibe. Mana ibe nchọ nkwu bụ anyị ya akwakwa aka o. Mgbe anyị kwalụba aka onye ọbụla amalụ right ya, anyị ya akwakwa na aka maka akụkọ aka ege ntị. Anyị jiba nwayọọ na-ekwue onye ọbụla na-eme. Nna m anọzikwa akwụọla ọ ga-adụ ọdụ. Onye na-eji anyị na ụmụ nwanne ya anọzikwa maka mgbe o sulu unu ya amakwa na ụfọdụ ibe na-emenụ nọ ebele ka nọ mercy of the father. Ọ bụkwa na ya mara ibe anyị eme. So ọ bụ na ikpe ndị ọzọ Ọka niile kele ọkwa unu ji ekpe anyị na ndị ọzọ, ọkwa unu na-ekpe anyị n'ụmụ okpu, ọkwa unu na-ekpe anyị n'enu, ọkwa unu na-ekpe anyị n'ana. Nwa obuke nke anyị kpere unu ekpe anyị ji ekpe unu n'alụsị unu abịakwazi ikpe. Obuke nke anyị kpere unu ekpe unu akakwa abịarazi anyị ikpe. Ọkwa unu na-ekpe anyị na-eso unu. So unu na-acha anyị okwu o. Ibe m ji kwuo ya ka m tinye na platform ebe niile bụ ka olu na Igbo nụrụ onu anyị maka mgbe o sulu ka ọ ghara ịnwụ onye si na ọnụrọ. Ọmụ nwa bụ Chibuzo nwa nwa oyi egwu ọnwa agbe mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji ọwụ gebe na aja egbe na mma eji egbu ndị ilu ụzọ nwata meghe ọgba ndị ilo ghale. Ọmụ na-ekwu ọmụ bụ nwa Ọka aka nwa dibịa
so mụ ibe ozi nsị ka nzie onye malụ ndị na-akpọ onwe ba ndị be eze evuo kabara na ka o jee mụọ ọdụ dị onwe and onye ọbụla ya asị na ọgba ndị be eze evuo ana o wee bụla ana nke ebe a na-aba ekwu onye ama na ego ji gba ana ahụ n'ala ya n'iyi onye ọbụla si na ọbịa ịgba ndị be eze evuo ana ewele aba ndị be eze evuo wee sị na ba na-ele ana aba onye ahụ jukwa ese ọfụma n'ụmụ okpu onye ahụ jukwa ese ọfụma n'ụmụ okpu onye ahụ wele ego eti na ana ego onye ahụ n'ala ya n'iyi ọnya ka nsikwu ka m kwuo so na m etigo ogu so na ka ọ ladugo m ele mbọsị nta ka anyị chụọ na Owere nchi